Ee, ndị Igbo ndị ọma na-ege m ntị, Igbo adịghịzi, ụwa adịrọ. Igbo bụ isi mbido ụwa, Igbo ya bụkwa ngwụsị ụwa. O nwere ofu ife anyị na-eme nara adị mma, ọ ya akala anyị na anyị ghọtara ya n'oge ma gbaa isi anyị mmiri. Kedu ihe m na-ekwu ọzọ na-abụrụ maka afa anyị na-aza aza? Onye ọbụla chọziri inyezi nwa ya afa oyibo, wee jụọ sị, afa oyibo niile ị na-enye nwa gị, ị mara ife ọ pụtara? Ụfọdụ ndị na-aza Christopher, ụfọdụ ndị na-aza Francis, ụfọdụ ndị na-aza Andrew, ụfọdụ ndị na-aza David, ụfọdụ ndị na-aza Raphael, ụfọdụ afa oyibo ndị a niile anyị na-aza, kedu ife ọ pụtara? Ụfọdụ ya asị gị na fa mara ife ọ pụtara, ma ọ nọrọ ihe a gwara gị na ọ pụtara ya ka ị kwetalụ na ya. Kedu ihe ị na-agbalị ịza aha nna gị ọsọ, aha nna gị balụ gị maọbụ aha Igbo anyị? Kedu ihe ị na-agbalị ọsọ for? Kedu ife na-atụ gị ụjọ? Kedu ihe bụ ihe na-atụ gị ụjọ ịza aha bụ afa Igbo gị? Mụnwa na-aza afa m, afa Igbo m ka m na-aza. Agbara na apụtara m atachi anya afa oyibo, arara m aza afa oyibo m, maka na ịjụọ m ife nya bụ afa oyibo pụtara bụ Francis, amara m ife ọ pụtara. Mmakwuolu amalụ, kedu ife mmeli m ga-eji wee na-aza Francis? Onye ọcha enwere ike ịzanwu Ọnọchie, onye ọcha enwere ike ịzanwu Nnameke, onye ọcha enwere ike ịza Chinedum, onye ọcha enwere ike ịza Ikechukwu, onye ọcha enwere ike ịza Nnamdị. Mana anyị bịa, anyị na-aza ava oyibo, ava nna mmadụ, ava nna nna mmadụ, ma bịa na-afụta nke anyị ka nke anyị nwere ife ọ pụtara, na nke anyị ekwesịrị ekwesị, na nke anyị adịrọ mma. Ebe nya bụ ihe na ọka njọ bụ n'ebe ụmụ nwaanyị nọ. Ụmụ nwaanyị anyị bụ ụmụ nwaanyị ndị Igbo anyị na-afụtazi onwe ha dịka ndị ọcha. O so n'ihe na-emebi obodo, o so n'ihe na-emebizi afa anyị n'ebe dị iche iche. Ebe ijere ama amazi onye ebe ị bụ. Afa gị nke izi bụ na afa gị na-egosi ebe i si pụta. Ebe i si pụta na-egosi ife ị bụ. Mmadụ ego ezobezine onye ọ bụ. Ịpụta akpọọ gị afa maọbụ ịsụ asụsụ, a ga-amala onye ebe ị bụ, mara ebe i si pụta, mara ife ị pụtalụ. Ma nke kịta ụmụ nwaanyị anyị bịa, Cynthia, Favour, Gift, Precious, ndị nke a katụdokwu mma karịa afa ụmụ nwoke na-azadị, afa nna nna mmadụ. Ndị anyị na-aza afa nna nna ha, ha ya azanwa aha nna nna gị. Ufele megbukwa unu bụ ndị Igbo, ufele megbuo anyị bụ ndị Igbo, maka m sị unu bụ ndị Igbo, ọ dịka m na-agụfe onwe m, mana ọ bụrụ na mụ mere onwe m. Mgbe m pụtara ụwa, afụrụ m na azabago m afa, because adị m na nwatakịrị ka abalị m emere m mmiri chukwu bụ baptism, wee nye m afa Francis, mana mụ ji aka m wee na-avoid ya, na-ajụ ya ajụ, maka na onye ọcha aya zara afa nna m, onye ọcha aya zara afa nna m. Nye onye ọcha aha nna m, si ahapụ aha nna ya gbaga, ọ ma ekweta. Tata na anyị na-asụ English, na-elofuzi na enwere asụsụ anyị nwere. Onye ọcha anyị asụ asụsụ anyị, ọ na-echu onye ọcha ụla ka ọ sụọ asụsụ anyị. Taanụ onye Igbo fụ onye nara asụgbu oyibo mma, nara asụ oyibo ọ dị mma, fa na-afụta onye a ka onye na-amara ihe. Ọ bụ site n'asụsụ ka eji ama ihe. Oyibo bụ English na-asụ asụ, O mere gị ịmala ihe, o nyere gị amamihe. Oyibo bụ ife ọ na-eme gị bụ ka ị nwee nwee ike na-akpakọta ụka, nwee mụta ihe ndị ọzọ na-ekwu, na ọ bụrụ ịmụta ihe ndị ọzọ na-eme. Oyibo anara akụziri gị ihe ndị ọzọ na-eme, nọ ime gị ka ị mara ihe onye ọzọ na-ekwu, bụ onye bụ anya bụ asụsụ ha. Ọ bụrụ onye nara asụ oyibo, ọ bụrụ na ọ mara ihe. Amamihe bụ onyinye si na Chukwu, nke Chukwu nyere onye ọbụla n'ụdị nke ya. Onye ọbụla mara ihe, mana onye ọbụla nara amasị ihe amasị. Ka ịma nke a, ịma nke ọzọ, ị nwere ike pụta sị m na ị mara ihe a, mana nke anyị mara bụ nke ị mara, ị mara nke nwa mara. Ịbata na nke m mara, nkụzielu gị, m bụrụ onye nkụzi gị. Mbata na nke nna mara na ị mara, ị bụrụ onye nkụzi m. Ọ bụrụ na asụsụ m oyibo, ọ bụrụ na asụsụ m oyibo, ọ bụrụ na mụ amaazị ihe. Ndị nne anyị na ndị nna anyị ndị nara asụ oyibo, ọ pụtara na ha mara ihe? Ọkwa ha na-achị obodo, ọkwa ha na-etinye iwu n'obodo. Ma ndị niile na-asụ oyibo taa, ndị ahụ bụkwa ndị ka na-etinye iwu n'obodo. Ha bụ ihe na-emekwa ka obodo na-aga n'iru. Onwe okwu dapụta nụ, ha ga-ekwu palụ, tụpụta ilulo, dozie obodo. Ma pụtazịa taa, ịsụ oyibo ọbụla ịsụtara, amụba gị amụ. Onye ọcha sụ Igbo na be ha, ọbụla ha sụtara, o nwere onye na-amụ ha amụ? Onye na-etinye onwe ha ụfọdụ agbakasị arụ. Ọkwa Igbo bụ asụsụ anyị nwere. Igbo bụ ihe eji Igbo bụ asụsụ anyị nwere. Anyị kwesịrị ịdị na-asụ ya, anyị kwesịrị ịdị na-akụziri ya ndị ọzọ. Ma kịta anyị anaghị agbaji aka wee na-akụzi ọfụma ọfụma n'ụlọ akwụkwọ anyị, na-akụziri ụmụaka anyị na ụfọdụ ụmụaka anyị kịta adị asụzi Igbo ọfụma. Mụnwa adị m asụzi Igbo ọfụma. Onye ọbụla chọrọ isi oyibo. Notice me, where will he lead you to? Notice me, where will he lead you to? So many of our girls, ụmụ nwanyị anyị anago n'iyi. Ọtụtụ ụmụ nwanyị anyị anago ka naị. Onye pụta ọdesia mba akị, ọ na-asụ oyibo. Ịsụ olu Igbo, ọ na-ene gị ka onye nzuzu. O so n'ofu ife nzu nwee fụ ndị nọ n'ala Igbo, ụmụ nwaanyị ndị toro n'ala Igbo. O so n'ofu ife m ji akwanyere ugwu. Ndị na-emekarị ya bụ ndị Igbo ndị a tolu na Lagos, ndị a tolu na Abuja, ndị a tolu n'obodo ndị ọzọ dị iche iche, abịa gba isi aka na-asụ Igbo. Jee n'ala Igbo ka ịfụ ụmụ agbọghọ malụ mma, ndị bụ na achịnụ nwaanyị jee n'ụlọ jee anụta ha. Ọ bụ ọdụ unu bụ ndị a na-agba isi aka elu ha ka na-eje anụta. Ọnya bụ ugwu nwaanyị, ugwu mmadụ bụ asụsụ ya. Akpọ nwaanyị afọ Igbo, ịfụ ya, ọpụpụta mma ya, ọ chapụ achapụ, ọ na-egbuke egbuke. Afọ oyibo bụ afa mbite eyi, afọ ị na-amara ebe o si pụta, afa nna mmadụ ị na-amara ife ọ pụtara. N'ala Igbo mgbe gboo, tupu aba mmadụ afa, na o nwere ihe eji aba mmadụ afa. A na-anọgitere teta ụla ba mmadụ afa. A ga-etune ndụ ibili, ndụ nna gị bili, ndụ nne gị bili, ihe mere nna gị, ihe mere unu, ihe unu gabigara, ihe unu gabigara, ọ bụ na nke dị mma, ọ bụ na nke dị njọ, ọ bụ afọ unu talata, ọ bụ na anwụrụ unu nwere enwe. Ihe ndị a niile na-ebute ihe eji aba mmadụ afa. Adị anọgide ba mmadụ afa. Mmadụ abụrụ nkịta. Anyị za aha ndị ọcha na ọ dị ka ịba nkịta aha na ndị ọcha bụ ihe gbara ya aha. Afọ ahụ anyị na-aza bụ afọ oyibo. Ufele kwesịrị iji na-eme anyị ka anyị nachie n'ịzaba afọ Igbo, ka anyị nachie n'ịzaba afọ Igbo. Afọ Igbo anyị na-aza bụ ihe na-ebute ihe ji aba anyị aha. Ndị a niile bụ ndị nna anyị. Ka m jiri Chukwuemeka Nwee nye unu nkọwa. Onye na-aza Chukwuemeka nwere ike ọ bụrụ na ka m si na onye bụ Chukwuemeka, ọnọdụ gị ikene Chukwu na o mekalị gị ihe ị na-atụ anya abịalugo, bụ nwa ị mụrụ, i wee sị, "O Chukwu emekakwalụ m." Ike na-ekene Chukwu site na anya bụ afa oke abụ oyibo ị na-aza ka ebe mara pụtara ka ịmalị mụọ associatili with deity ndị obodo ahụ bụ ndị ọcha, associatili with alụsị ha na-efe maọbụ anafa ịnọrọ ị na-epri. Mana anyị nwa na-ekene Chukwu site n'aha anyị na-aza, na-akọwapụta ihe site n'aha anyị na-aza, na-egosi ihe site n'aha anyị na-aza, bụ aha Igbo. Nna, nne, ji aza aha Igbo, kụziele nwa gị Igbo, nye ha aha Igbo. Ma mmiri Chukwu a na-eme, ọ bụrụ na ofu afọ ezuru bụ afọ Igbo, bụ onye ya aza Chusom, bụ onye ya aza Nnameke, onye ga-aza Chukwu Ebuka, onye ga-aza Chukwu Nonso, onye ga-aza aha Igbo, ọ bụ na ofu afọ ezuru, ọ na-eme mmiri Chukwu, nye aha ọzọ. Ọ na-eme mmiri Chukwu bụ baptism, nye aha ọzọ. Agaghị m enye nwa m afọ oyibo. O nwere ihe bụ ihe kpatara m ga-eji enye nwa m afọ oyibo, maka na onye onye ọcha anara enye nwa aha Igbo. Maka gịnị ka anyị ga-eji na-enye nwee jilie na-eme ọnụ uvele megbuo anyị, uvele megbuo anyị? Gbanwee na aka unu ji aga, wepụ aka ahụ n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ọ dịrọ mma, kwụsị na ya. Ọ mara mma, zaba na afa nna unu, sụba na asụsụ unu. Asụsụ Igbo amaka. O nwere asụsụ m fụrụ manara asụsụ Igbo. Asụsụ Igbo doro edo, o juru oyi, o jupụtara na amamihe. Ejiri asụsụ Igbo atụ asị, ejiri asụsụ Igbo atụ asị. Asụsụ Igbo bụ asụsụ nwere ugwu. Ọnya ka ndị be anyị ji agbalị ọsọ, ọnya ka ndị be anyị ji agbalị ọsọ. Ya bụ okwu nji bịa tata. Mụ bụ Ọnọchie Heavenly Son ji okwu abịa tata. Ya bụ nwa nke eluigwe, ka m kọwalụ na ife Heavenly Son pụtara, na amaara m ife ọ pụtara. Ji asụ asụsụ be unu. Ọ bụ na ị mara ogodo Igbo asụ, sụọ asụsụ be unu eji mara unu. Ji asụ asụsụ be unu eji mara unu. Ka emesienụ, ka emesienụ. Ma jilini ile unu gwa eze unu ọnụ. Onye ọcha a na-azara ava nna gị, onye ọcha a na-azara afa nna nna gị, mana ị na-aza afa nna ya, na-aza afa nna nna ya. Ya bụ afa ndị slave, slave, only a slave na-aza afa enyere ọ na anyị na-akpọta nkịta dịsị n'ụlọ isi azaba afa ọ na ka anyị na-aza. There are masters. That is what we are showing to them, that they are masters and we are their slaves, and we must answer the name they gave to us. That's what we are doing, which is very wrong, totally wrong, totally unacceptable. We should stop that nonsense and embrace our languages and names. Let us stop that nonsense. Doesn't give us any value. It doesn't give us or prove to us who we are. Rather, to answer our name. We need to answer our names, speak our languages, make the world to know that Igbo language is the oldest language in this planet Earth. Go and do research. Don't ask me question. Go and make your research. Read very well. Don't read half and drop half. Half education is dangerous than weapon. Don't read half. Go and read it in details. Quote me anywhere. Igbo language is the oldest and the sweetest. In fact, it is the language being use in heaven with God. Ka emesịanụ. Atụọla ọmasị ọmalụ, atụọla ofeke ofelite isi tinye n'ọfịa. Onye mara asụ ya sụọ n'igwe, ịmazi asụ sụọ n'ala. Asụsụ Igbo ga-adị, afa Igbo ga-adịkwanụ. Ka emesịanụ, ka ọ dịrị unu na mma, ndị Igbo, ndị ọ dịla na mma. Alụ.